ekele chie ọnụ na Baltimore ala USA na-akwego ya uwe kọma dị mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma sekompe ọgaranya Chukwu mere ka mma ọ sị m okelere ya lọlọ honomo jeje mbalei lọlọ ledi dọta Ngozi Igwe ọ masịrị di ya ọzọ nke di ya zọrọ nwa onye ọma dị mma obewe na-ekele ụlọ ezinụlọ Igwe na Baltimore na United States ya so anyị je kama ọ ga-kelekwa Maazị Declan Nwambachụ ya na ezigbo oriakụ ya ọma Mrs. Virginia Mbachụ nnukwu ọdụ Ikwele obewe kelele gị o nwayọ nwayọ ọgaranya Chukwu mere ka mma ana m ekele anyị bụ obi ndụ nyama ọgaranya si n'ụlọ tụrụ ugo akụ na-atakasị nwoke dị mma ọgaranya Chukwu mere ka mma onye ọma mụ n'isi ngwu ọgaranya Chukwu mere ka mma ihe ngwu one of isi ngwu olu mekele gị o ihe chairman managing director Techno Oil ọ nọ na Lagos akpego ya oyi guru oji oyi lakwa aka nwa onye amaleghị ọ sị m kelere ya gwa ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma kama ọ ga-ekele lọlọ Ogechi Onyema oge Chineke ka mma oge Chineke nyere Onyema onye gwere ya ndị isi mbụ ọgaranya Chukwu mere ka mma anyị je ọgaranya Chukwu mere ka mma ọgaranya olu m ekele eke o ndị ọgaranya olu m ekele o ọgaranya jeje bụ olu m ekele unu ọgaranya ndị eji jara mma ya ọgaranya Chukwu mere ka mma kama ọ ga-ekele oke enyi m ahụ eji eje mba ya onye ọma mụ na ya nọ na Baltimore Samfe Chief Dama Obidimma nwanọzie nwaaka ibe ya nke mbụ n'ala ụmụ ọnwa nọbụ o ji ego hachi egole ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma Chief P.U. Ọkwara ọgaranya Chukwu mere ka mma ekele gị o Ugomba Chinemere ezi aha ka ego nwa na n'ọlụ onye nwere gị nwere ihe nwa Chief P.U. Ọkwara Chairman and Managing Director Delicious Street Nigeria Limited onye nọ na Lagos na-akpa ego na-akpata ego ya dị mma nwanyị kama ọ ga-kelekwa ezigbo lọlọ ochiche mba si Ọkwara ezinne olu m ekele gị o ugo ze Ọkwara n'ọnụ sebem ọgaranya Chukwu mere ka mma sebem ọgaranya Chukwu osetielo ọgaranya Chukwu mere ka mma anaghị abụ ochie dị n'ahịa ochile ọgaranya Chukwu mere ka mma onye mere mma aga m ekwu onye mere ji aga m ekwukwe ya ekwu ọgaranya Chukwu mere ka mma ọba na Canada ọgaranya Chukwu mere ka mma ọba eji eje mba ọgaranya Chukwu mere ka mma Chairman and Chief Executive CJ Furnitures mere ka mma Ewu I Furniture ọba na Canada Coleman Ifeanyi Igwe Coleman Ifeanyi Igwe onye nwere gị nwere ihe
Canada. Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chineke mere ka mma. Aga m akpụ isi ala ma enye ya arụsị maka ego. Anyị chọrọ Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. Kama aga kele Chief na Lord BC Adibe Present Unique Care ndị omejeje mbalei Healthcare Services Incorporated ndị a nọ na United States na-akpa ego ha. Eze omenọkọ akụ 1 eze nwaka ibe ya 1 ọfọ akụma n'Oru East na Imo State. Ọgaranya Chukwu mere ka mma o. Kedu maka injinia Emeka Eluchie Ọgaranya Chukwu mere ka mma o. nwachi na-emere 1 ọfala Owere ya na ezigbo ụlọ ọma ya Dr. Tonye Oluchie Tonye olumekele gị ọmara obi dị ya. Kama ha ga-kelekwa Chief Chimezie Nyoka ọ nọ soro eze 1 Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu ndị ọma mere dị ka mma mma o. ya na ezigbo ụlọ ọma ya Chizọma Nyoka Ọjụgo nwanyị olumekele gị Ọjụgo a na-agbara ndị eze Ọjụgo ewu ndị ọma sọberuru bịawa sawam Ọgaranya Chukwu mere ka mma o. owe ihe Mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. Prince Aijunus Ajugwo nwachi na-awara ọchị 1 nwachi na-awara ọchị ọfama ife kọlụ olumekele gị okele ihe ọma niile na-emewo ọkụ nọ na California gị na ezigbo ụlọ ọma gị Chioma Shomi Haiji Ọjụgo dị ụtọ n'ala ụmụlọ ama ife kọlụ olumekele ụnụ ewu Ọgaranya Chukwu mere ka mma o. godo Ọgaranya Chukwu mere ka mma o. bayama Ọgaranya Chukwu mere ka mma o. ndị Ọgaranya eje mere ka mmanụ mma o. Chief Chukwudi olumekele Chief Chukwudi eze onye ruru nke mbụ aka ezi ụtọ nna bụ ugwu 1 na-adasi ome ihe ukwu nke mbụ n'ala Anambra onye nwere gị nwere ihe ha dị mma. Ọgaranya Chukwu mere ka mma o. Omenuo Ọgaranya Chukwu mere ka mma o. Ọgaranya Chukwu mere ka mma o. aha Ọgaranya Chukwu ote mere ka tuolo Chief Austin Tom Chima nwee ibeneme omere ọha nwanụ nke mbụ n'ogberu ọpụta obiele ọpụta obi nke mbụ n'ezi ama udo Chairman Chief Executive David Swart Beauty France ya na ezigbo nri akọma ya n'oyi lọọlụ mere ha Mary Ngọnọ onye nọ Ngọnọ ya nọsie ike eji mụ na ime ọnụ ndị ọma dị mma nwaanyị Ọgaranya Chukwu mere ka mma o. ebulebe gbuolo Ọgaranya Chukwu mere ka mma o.
na-emezu nwa na Afọgberu ọnụ eji n'ala Imo steeti Nigeria. Ndị ọma dị mma eji m na-eme ọnụ San Francis Bright eze mana ga-echi President aka National Union USA ya na ezigbo ori aka ọma ya nọnye duru First Lady Elume ekele gị aka National Union aka na-agwọrọ eji mba ezigbo nwadị Igbo n'ala Amerịka sawam egwu ahụ esetiela ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya mee jaba mba Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ndị ọma mee eje mba ọgaranya Chukwu mere ka mma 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 aga m akpụ isi ala nye ego ọgaranya Chukwu mere ka mma onye ojide onye nwanne ya ka eri akọkwala ya Chief Emeka Igwe ihe dị ka ya akọkwala okenye obewe o mesiri obewe ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ya aka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya chi mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya meje mmanụ ọgaranya Chukwu mere ka mma lọlọ Ngozi Igwe ọgaranya Chukwu mere ka mma nwaọma sụziri nke ọma o mesiri obewe kelere m Virginia ndị ọma dị mma eyi ọgaranya Chineke dị mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ka m aga kelee Injinia Nnamdi Iwu ọgaranya Chukwu Managing Member JLN Construction Services LLC General Contractor Design and Builders Mate Iwu ọgaranya Chukwu mere ka mma omere Olumekeleki na United States Chukwu mere ka mma Chief Engineer Nnamdi Iwu JLN Construction Services LLC ndị a nọ na Maryland United States Managing Member Nwamunimo Steeti n'ala Nigeria Tankwe ọgaranya Chukwu mere ka mma Chief Iwu ọgaranya Chukwu mere ka mma Akaji Akule ọgaranya Chukwu mere ka mma iwe onye ọcha bịara ụwa n'oji ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu mere ka mma gịnị ka m na-ekwu ọgaranya Chukwu mere ka mma aga m akpụ isi ala nye arụsị ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chineke kere ya ka mma ọgaranya Chukwu mere ka mma ọgaranya ndị Chukwu ji ije obodo mmanwụ ọgaranya Chukwu ya mere dụrụ ka mma sewe ọgaranya Chukwu mere ka mma ọgaranya Chukwu Igwe mere ka mma o setielo ọgaranya Chukwu gbaa ya mere ka mma ọgaranya Chukwu mere ka mma aga m ekwu oge magoro ole ndị unu nyere aka n'ọbara ụbawo